dịka a na-agbasi mbọ ike ịhụ maka ọdịmma na njem a na-enye n'ụgbọ mmiri, National Inland Waterways Authority Onitsha Area Office chịkọbago ilekọta na ịgbasa ozi otu kwesịrị ekwesị na Marine Cable Market dị na Asaba na Marine Market dị n'Ọnịcha iji eme ka ndị mmadụ mara mkpa ọ dị na enwere ihe eji egbochi mmadụ mmiri iri ya ma na-eme njem ụgbọ mmiri. Esta asa anya pụtara anya ụka ka ọ na-agwa ndị nta akụkọ okwu dịka emechara ya bụ mmemme. Onye Area Manager National Inland Waterways Authority nke Ọnịcha Maazị Suleiman Nicholas onye kwuru okwu ma gwakwa ndị ahụ mkpa ọ dị ị na-eyi nke a kpọrọ life jacket dịka ha na-eme njem n'elu ụgbọ mmiri. Na mbụ dịka ọ na-agwa ndị na-azụ ahịa n'ikpere mmiri nke dị na Cable Market Asaba nakwa Marine Market Ọnịcha, Maazị Valentine Orizu gwara ndị ahụ ka ha gbaa mbọ na-eyinyekwa akụrụngwa iji wee hụ na egbochiri ha imikpu n'ime mmiri. Otu onye ọkwọ ụgbọ nke Asaba, Maazị Peter Okenye, yọrọ gọọmenti ka o nyere ha aka ibelata ego ya bụ life jacket n'ihi na ụfọdụ n'ime ha enwenwu ego igota ya.